Charị nwa Mgbaafọ akpụpụgokwanụ nwoke anụnwa n'ụlọ ikpe. Ya bụ nwoke onye nke egwu Ozonna gbarụ tinyelu na nsogbu. Hey, unu echetara egwu anụnwa Ozonna gbarụ wee na-asị na Bati buturu mbụ na-achị Naijiria na ifele mee ya n'ụwa na Chineke ka ike niile dị n'aka, wee gụnyekwa nna ya bụ Charị nwa Mgbaafọ Soludo wee tịa na ifele mee ya n'ụwa na Chineke ka ike niile dị n'aka, wee gụnyekwa ụfọdụ ndị gọvanọ wee tịfa na ifele mee fa ma nwee ikefa na Chineke ka ike niile dị n'aka, wee gụnyekwa onye isi ndị Boko, onye isi ndị Fulani na-atọkọsị ndị mmadụ na-egbu a na-akpọ Shegumi wee tịa na ifele mee ya n'ụwa na Chineke ka ike niile dị n'aka. Mgbe ọ gụchara ya bụ egwu ka nwa okorobịa ono na-afụ kịta aka na-abụgholo otu aka pụtara n'ihu akwụkwọ wee dee ife ọ dị wee tị na ọnya nwa bụ Charị nwa Mgbaafọ na Ozonna abụọzikwa nwa ya na ọ gbahapụgo Ozonna asị nwa ya wanye ego na onye ya pụta n'ihu akwụkwọ asị na Ozonna bụ nwa ya na oyi eji ndị uwe ojii wee kpụrụ ya. Hey, wee dekwa wee tị na onye abụ Charị nwa Mgbaafọ na Ozonna na ogotere ya na nke ndị Itemu. Ife ọ dekwa ka nkụ unu ya egefa nche ebe a. Wee dekwa wee tị na onye nwa bụ Ozonna na nna ya na ọkpọrọ ya atị mgbe nwanne ya na-etitọrị nne ya na-akụ ya iti ya bụ okpu. Hey, wee dekwa na ya eteti ọnọdụ ndị na-aṅụ kaikai ka akpọta nna ya na nwe ike ka fa ṅụkọta ọnụ ka amala onye ya agba fest. Ife ọ dekwa ka nkụ Charị nwa Mgbaafọ wee were ndị uwe ojii wee gburu ya. O wee pụta n'ebe anya m na atị gbagharị ya nọ maka ego ọ na-enweta n'ihu akwụkwọ ka o ji wee tinye ya bụ ife. Unu fụrụ ya mgbe m tinyere ya nke bụ na ya ichekwa na Charị nwa Mgbaafọ agbaalụ gị aya mmadụ na Charị nwa Mgbaafọ na obi ya efere azụ afụkwa m ebe mmadụ dere wee sị na misteki nke nwoke anụnwa ya eme bụ isi Charị nwa Mgbaafọ ya gbagharịa na ahakwa asị Charị nwa Mgbaafọ ya biko. Ọ dịka ya bụ ife eziokwu. Charị nwa Mgbaafọ akpụpụkwa anụ ya ụlọ ikpe na-asị na ife eji kpụpụ ya ụlọ ikpe bụ na ebe edebere ya na kọstọdị ndị uwe ojii na ọ dịka ike agwụgwe ndị uwe ojii ka ejezie n'ụlọ ikpe ka a nata ikikere ka e wee kpụjee ya n'ime ụlọ nga ka ọ nọrọ ebe ahụ. Ọ ya bụ mbọsị o nweziere ikpe ka esi n'ime ụlọ nga wee kpụta ya n'ụlọ ikpe. Hey, ya bụ ife abụrụkwa obere ife. Nke ikpeazụ abụkwa onye rụpọtụ ya nke ọma na ịtịkwa na nke ịmahụ. Ndị mmadụ nọkwa na kọmentị na-asị na Ozonna bụzi onye nyụrụ ahụrụ na-eti na tikedu ntaramahụhụ nke a ya enye na okwoso wee gụnye prezidenti na-achị Naijiria na prezidenti akpọgorie ndị uwe ojii ma ndị gọvanọ ndị ọzọ kpọrọ na Charị nwa Mgbaafọ na ya gbaalụzie anya bụ nke nwoke n'ọkwọ na Ozonna bụ ife nyụrụ nya bụ ahụrụ na-eti na ọ bụrụ na Ozonna apụtaghị n'ihu akwụkwọ mee ife ome na ya bụ nke nwoke anyị enwe dị koreji ịpụta wee dee nya bụ ife. Allegedly ife fakwụkwọ na kọmentị ka m kọrọ anọkwa m ebe ọ nọ wee mee bifo ntịta nke aka na-agbụ ya ejikwago m otu aka. Otu birigokwa biko na unu ya ege ka unu ka eti wee jee unu ikpe ya maka ndị enenehụ ebe Ediboi kwuru okwu wee kọwaa ka o si wee denya bụ ife. Mma etinyegharịkwa ya ka m ghara ịkọwaba. Mma etinyegharị dị old video maka ndị enenehị ya unu ya enenezie n'isi ngwụcha vidio. Maka ndị na-atị kedu egwu Ozonna gbara butere ya bụ nsogbu unu jee na peji Ozonna unu ya afụ ya unu enene ya ebe ahụ. Ndị be anyị, this is Ejike Ofegbu, the owner of Igbo Time Magazine and iNews, the same guy who has been fabricating all manner of news against Governor Chukwuma Charles Soludo and his lovely family. So earlier today, being Monday, the police brought him to court because Anambra State is a state of law and order and they cannot continue to keep him in their custody. So they brought him to get the permission of the court to remind him at Anambra Correctional Center, and court at its wisdom, after looking into his case, ordered that he will be reminded at the Anambra Correctional Center so that his case will continue in the courts. So as we speak, Ejike Ofegbu, aka Experience, has been transferred to Anambra Correctional Center, where he will have full access to his lawyers and his case will continue. So let it be clear that there is difference between criticizing what government have done wrong or what you feel that the government would have done better than fabricating a fake news and spreading it everywhere. Please share this video. Hey, nwoke gotego case ma Chukwu nyere ya aka. Egwu anụnwa Ozonna gbara etinyegokwa na ụfọdụ ndị bloggers na nsogbu nke bụ na nwoke anụnwa unu na-afụ ebe a na Charị nwa Mgbaafọ bụ Soludo ewerugokwa anụ ndị ọrụ agha wee jekpụrụ ya bụ nwoke na ebe unu fụrụ kịta anụnwa na aka na-aba ogokwa ya otu aka na ọnọzikwa na kọstọdị ndị uwe ojii wee na-ebe anya m na-asị Charị nwa Mgbaafọ na ya gbagharịa unu ya abịa ka unu fụrụ ebubo obori Charị nwa Mgbaafọ na nwunye ya
gbasara egwu anụnwa Ụzọnna gbara ebe anụnwa. Hei, ife oborufe abụọkwa obere ife. Afụkwa m mgbe ndị mmadụ na-edenye bụ ife na-akọ maka ya, na-asị na Charị nwa Mgbafọ delu wee sio na onye ọbụla ya asị na Ụzọnna bụ nwa ya na ya eji ndị uwe ojii wee kpụrụ ya, na Ụzọnna abụghọzikwa nwa ya. Bịanụ ka unu nụrụ n'akụkọ ọka nkụ wee ife ọkọrọ mgbe onye a ye ọ mahụ na Charị nwa Mgbafọ aha amụrị. Unu makwa na mgbe Ụzọnna kụrụ egwu anụnwa o wee na-afịa n'ihu akwụkwọ na-azụ azụ, nke bụ na anyị fụrụ Ụzọnna ka ọ pụtara wee na-agụ egwu wee sio na batị na-achị Anambra steeti bụkwanụ Turumbu na ifele mee ya na ike niile bụ Chineke ka ọ dị n'aka, wee kpọkwa nna ya bụ Soludo Charị nwa Mgbafọ wee sị ya na ifele mee ya na ike niile bụ Chineke ka ọ dị n'aka, wee kpọkwa onye isi ndị Boko bụ Okwosheti maka ogene wee sị ya na ifele mee ya na ike niile bụ Chineke ka ọ dị n'aka, wee kpọkwa ụfọdụ ndị gọvanọ afa na ifele mefa na ike niile bụ Chineke ka ọ dị n'aka. Ya bụ ife wee na-azụ azụ n'ihu akwụkwọ wee na-afịa afịọ. Ụfọdụ ndị akwụnyere Ụzọnna dịka o si wee gụnya bụ egwu, ndị kwụnyere Ụzọnna kakwuo ndị akwụnyeghị ọrịa. Unu makwa na bifo Ụzọnna pụtara na-agụ egwu, ụfọdụ na-akparị ya si na ọ bụ ada ndị Anambra, ada ndị Isuọfịa, achara ugo ndị Anambra, ma ndị sịrị na ọya bụ maka na nna ya na-akpụrụ ndị dibịa, na ọya bụ oke ite ndị dibịa gbara ọkụ na-enye Ụzọnna nsogbu. O nweghị ife akpọfọghị ya n'ihu akwụkwọ. O ruzie ka Ụzọnna kụzielu nke ọ kụrụ kịta anụnwa ya sara onye ọbụla isi. Ọ sịzi ma nna ya ma Turumbu na ifele ma efa. Ndị enu na-akpọrịkwazi Ụzọnna jekwazie na-eheri ya kwụnyekwazieri ya, ma ndị mechara vidio si na fa ya ebido tata wee folowe Ụzọnna dịka ọ gụchara ya bụ egwu. Hei, ife nwa wee na-afịọ, ma ndị merụ vidio wee sio na si jekwa nene Charị nwa Mgbafọ ndị ụlọ ọgwụ jekwa were ife BP ka enene ya ka a marụkwa na BP ya rigo, na Charị nwa Mgbafọ fụchakwa ife onyonyo a na o nwekwa ike ikolopụ. Ebe ụfọdụ nọkwanụ wee na-asị Ụzọnna na egwu ọ gụrụ na ọ dịghọ mma, na ọ bụrụkwanụ sọsọ ya bụ nwa afọ isi bịa wụọ, na ọ bụghọ sọsọ ya bụ nwa gọvanọ n'ihu akwụkwọ, ma ndị gọvanọ ahụ eme ọfụma, ma batị bụ Turumbu na-achịkwanụ Naijiria aha achị ọfụma, na ofugo mbọsị ụmụ ya pụta na-akpọrọ ya bụ onye na ife ọbụla nna ya na-eme na ya kpuchinatanụ nna ya, na famili bụkwa famili, na ya ebuzi n'ife famili ya wee na-apụta n'ihu akwụkwọ anụnwa, na ọ bụrụ maka nna ya bụ Charị nwa Mgbafọ na obi ya esikwara ike na Charị nwa Mgbafọ bụ onye obi akpọ, na egwu ọ kụrụ na ọ ya emetụkwa nna ya n'ahụ, kama na ya welu maka nne ya na ya bụ ife ya emetụ nne ya n'ahụ asị nne ya welu maka nne ya ka nne ya ghara ịyakwa ọbara mgbali elu, na ya medebe ife ọ na-eme n'ihu akwụkwọ. Ife nwa wee na-afịọ ife ndị mmadụ na-ede na ife ndị blọgasị na-akọ ọka nkụ, ọ bụghị otu ọ bụghị egbe amaghị m onye mma akọ ghara ibie, na ya kpuchinata ezinụlọ ya, na enwekwa na onye nke ya ka mma, na o nwekwa ebe egburu aja ngwere na-adịghọ. Ọnya ka anyị fụziri nwoke a ka ya bụ egwu na-afịọ n'ihu akwụkwọ. Nwoke onu na-afụ ebe a wee pụta wee dee n'onye nwa bụ Charị nwa Mgbafọ nyasị ibu na Charị nwa Mgbafọ mere anansumenti maka ya bụ egwu Ụzọnna kụrụ, wee sị na onye ọbụla ya pụta wee sị na Ụzọnna bụ nwa ya na ya eji ndị uwe ojii wee kpụrụ ya, na ya agbahapụgo Ụzọnna, na Ụzọnna abụghọzikwa nwa ya, na Ụzọnna abụghọzikwa memba famili ndị be Soludo. Ife a ka o dere. Afụkwa m ya bụ niuzu gbajee na peji Soludo ka mma na eziokwu afụghọ m ntị ka m ghara ịkọkwọ nnọọ nke m afụghọ. Ekwu aka ka o dekwa ọzọ wee sị na ọnya nwa bụ Ụzọnna na-ekwuzi nyasị ivu na ọ na-arịpụrụ anyị nna ya, na sinsi o ji wee kpọọ nna ya asị bụ mgbe nna ya na-eti nne ya ife. Hei, na nna ya na-etitọrị nne ya na-akụ ya sepụretela manda bido cheka danduka na ọnya ka o ji wee kpọọ nna ya asị, wee dekwa ọzọ asị ivu na Charị nwa Mgbafọ na-arịpụrụ anyị ya bụ Ụzọnna n'ife o kwuru na ya mere Ụzọnna ọ dafuru m nke ndị Temo, wee dekwa ọzọ asị ibu na Ụzọnna na-arịpụrụ anyị nna ya na-aya eme ịma aka ndị na-aṅụta mmanya na-akpọta nna ya bụ Charị nwa Mgbafọ akpọta nwe ike ka ha maa aka ndị na-aṅụta nkwụ. Hei, unu amakwa na ife ọ degasị ya bụ okwu eziokwu, and ụfọdụ ndị blọgasị eburugo ya bụ akụkọ. Onye ka Charị nwa Mgbafọ fụchalụ wee jee welu ndị uwe ojii ya na ndị ọrụ agha wee kpụrụ nwoke ebe onu fụrụ ya kịta anụnwa ọ na-ebezikwa anya m na-aya ayịyọ na Charị nwa Mgbafọ gbagharịa, na onye ọbụla gbagharịa na niuzu a ga-abụ ozikwa eziokwu, na niuzu o dere ahụkwa eziokwu. Ịma na ụdị ife ahụ eziokwu iwee chọchasị onye iyi eji ya wee dee, o wee bụrụ Charị nwa Mgbafọ. Ọ na-aya nke Ụzọnna na-eme ya, ọ na-ayakwu nke gụnwa na-eme ya. Ị chọrọ ya ndụ ka ị chọrọ nwoke mmadụ ogbugbu ka nwunye Charị nwa Mgbafọ? Ị chọkwuru ya ndụ ka ọ na-ayakwu nke nwa ya na-eme? Ọ na-ayakwu ụdị ka niuzu anụnwa ị dere na di ya na-etitọrị ya na-eti ya ife ịma ọ na ya bụ ife na ọ dịghọ mma. Ịlọkata isi na my brother ụdị akụkọ a adịghọ mma, biko
unu fụziri ebe a kịta ọnụ n'ebe anya m na tigbarịa ka hapụ unu ka unu gee ife okwu. Hey, ndị be anyị, ekwu ume na ọsọ gbaruru emecha gbaa azụ. Onye na-egosi gị na screen kịta bụ the owner of Igbo Time magazine. Gekwe ntị, o nwere ihe nchọ ka nkọwara gị maka gị nwa his follower or somebody who is going to come on the comment section to comment nonsense. Gee ntị. Enwere difference between criticizing what government has done bad or what you think government would have done better than fabricating things in your head. Ihe na-enwere anywhere is existing. In actual, just because you want to make money from Facebook or any social media, you will not try to ridicule our governor, Soludo, and his lovely family. This one I want to make something clear. Those claims were never true. They are false, fake news, and fabricated. Some of the false claims which I made, and I sincerely want to ask for apology, is this, where I wrote, breaking news, I will arrest anyone who calls Ozonna my son. He is not my son. I disowned him years ago, and he is no longer a member of the Soludo family. This statement was false. Our current governor, Soludo, never made this statement. And the second one was where I said, I don't take advice from my father. He was a drunkard who beat my mom when I was young. This statement was false. Ozonna never even uttered a word when he was dancing. I just fabricated this one. And the other one was where I said, I order Ozonna from Temu. He is Chinese made, not my son. This statement also was false and fabricated. I want Nigerians and anybody seeing this to know that I made this statement out of I want shares and I want it to go viral. It was never real and it was false. Then the last one I made was where I said breaking news. They should organize a drinking competition between my father and Wike. I want to see something. This statement was also false. These four headlines that I have listed here now was false. I made it just because, you know, on Facebook, when something like this go viral, you will get some cash. And that was my reason for doing it. It was never to hurt our able governor or his son. It was just ignorance and to Nigerians seeing this. I am really, really sorry about this. And I'm going to go to any length to see what I can do. I'm going to write a rejoinder, both on my page and everywhere I have posted it, and also post it so that it will go far. I am so sorry to Soludo's family and what I have caused. I'm sorry, sir.